Hi guys, welcome to my channel Rejoice Chinwendu Special TV. Still on Igbo Proverbs. Ọkwanụ na inu Igbo ahụ ka aka nọkwa ugbu a. Dịka anyị kwuru n'oge mbụ si na inu bụkwanụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ọ eziokwu. Ọ ya mere agadi nwaanyị anaghị aka nka n'egwu ọma agba. Ihe a bụ inu ndị Igbo. English, an old woman cannot forget the dance step she knows how to dance. Meaning, you can't teach an old dog new tricks. Ihe ọbụla mmadụ ọ marago ya, ebe ọbụla ọ dị na mkpagbu ụdị ihe ahụ ọma, ọ pụtara gosi na ya bụ ọkaka ihe dị otu a. Ị mara anya ụgbọala, a na-achọ ndị ga-anya ụgbọala ịmanie, bịa gosi ha na ị bụ aka ochie, nya ya ọfụma. Ee ka anyị na-ekwu. Aka nri kwa aka ekpe akwa aka nri. If the left hand washes the right also washes the left hand. Yes, that means if you scratch my back, I scratch yours. I mere m emere gị. Ihe niile bụkwa n'ilu ndị Igbo. Akụ na-esi obi ike. Ọ eziokwu. Ụfọdụ mmadụ ugbu a na-atụkwanụ ya n'aha na-asị na ha bụ akụ na-esi obi ike. Ọ nkwana ihe kara ha obi ha ji zawa akụ na-esi obi ike. Maka ọ bụrụ onye ọbụla ga-aza akụ na-esi obi ike. A heavy purse makes the heart light. In English, a heavy purse makes the heart light. Yes, with money comes confidence. The meaning, with money comes confidence. Ijide ego, ihe ọbụla ị chọrọ ime ya na-atụfughị mgbe. Na-edoghị ogologo masị. Mana iji ha ego bịa kọwaa ndị mmadụ ka o si ghara gị. Mana nsogbu adịghị. Ọ dịghị mma taa, ọ ga-adịkwa n'echi. Ka anyị gaa n'ihu. Otu osisi adịghị eme oke ọhịa. Otu osisi adịghị eme oke ọhịa. A tree does not make a forest. In English, a tree does not make a forest. Yes, no one is an island. Speak out when you need help. That is the meaning. No one is an island. Speak up when you need help. That is, ọ bụrụ na ị bịa na mkpa dị gị, gị mepee ọnụ gwa ndị mmadụ na onweghị onye ụwa zuru oke. Ọ nọghịkwa ndị ga-adọkọbịa gwa isi ka ihe meji gị ji gaa gwa onye dị otu, maka onwe ndị mmadụ ọnụ ha ya oyi bụ ihe ọbụla ị gwara ha ga ọ ka mma na ị ga-abịa ihe a na signboard dowe ka onye ọbụla na-agụ. Mana ndị dị otu a dịkwanụ mma.